Igbo mma mmanụ uwo Ojofole ekele onye ukwu na-ekele onye nta na m ekele ma ndị chiri chi n'ala Igbo ma ndị nze ma ọzọ. Ana m ekele ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa. Ha sị m ihe chiri ya zere. Ojofo kelere mma biko abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee abụ m onye Olu Okoro in Umuahia South Local Government of Abia State. Onye mere na nwoke enyi m maka mgbe anyị dị ogbedere onwe ihe ndị be anyị na-akpọ abaraba. Ọ mụrụ ya na-eso abụọ ọrụ. Anyị siri ike o, anyị dị nka. Ịma ilekwe dị mkpa anya site n'ụbọchị amụrụ ị ga-amakwala onye a ga-awụ dị mkpa maka ubele eji eji lechilisi ya ata ị ga-amara na ọ ga-eji ubele a ga-eji eji mgbe ahụ ọ mepụtakwara ọ ga-achagharị ede ọ gaghị ikpe iji. Ojofo ekwu biko nwoke m kọwatụrụ ndị ife nye bụ ndị Igbo mma mmanụ ọmụ a bụ eze ọchị abụghị ụtọ one of Amaezie Olokoro. Nwatakịrị anaghị anụ ntị bụtachi egburu isi egburu ntị but before gị egburu isi m ị gaghị afụ ntị m mara ha dị nwanne Igbo nna gburu rat ife na anaghị eme na-emekwa eme kọsọ eji m onwe m mara Igbo mma mmanụ. Biko isiokwu Ojofo abụ m onye omenala chetakwa ọ wụkwa onye ụka ndị chọọchị kọwa na omegide ndị chọọchị white anyị bụ ndị omenelu anyị bụ ndị omenala. Biko achọrọ m ka kọwatụrụ ndị ifo ndị Igbo lele gị kọwatụrụ ha maka na ihe Ojofo na-emewu asị gị ihe mere na arụ ma ihe mere na abaghị ka anyị ji amụrụ ihe kọwatụrụ ha otu chiri ekpere chi gị. Oke Igbo mma mmanụ mụnwa na ekpere chi m kpekwe n'omenala kpekwe n'ụlọ chọọchị akwụ na ahụ na anụ na ndị Olokoro ma omenala kama ụfọdụ na-agakwa ka ha n'ọjụ oche mana ya dewa. Biko isiokwu anyị n'ụbọchị nke taa bụ o nwere mgbe m kwuturu ihe gbasara maka enyi. Otu onye m nwoke asị m na ụgbọala enyi na-akatụ nwanne m mana o nwere ihe nwanne mere ya mmasị ka mụ na ya tụgharịta uche ka anyị mara enyi na nwanne nke kacha mkpa na ndụ mmadụ. Mana isiokwu m ebe m na-agbagide ụkwụ wụ na Mike Ejeagha si anyị na ife dịka nwanne akọkwala ya mana o nwere okwu kwuru tọrọ m ụtọ mụwa Ojofo. Ọ sị na onye isi bịara ka o bere garị ya bịara aja nwanne onye isi anọ n'ebe ahụ ka ọ kọla anya mana ya nweghị Mike Ejeagha na ọ ka mma ka ọ bụrụ nwanne onye isi karịa ọ ga-awụ onye isi. Mike Ejeagha ọ ga-adịrị gị ma iwe ochie dike. Biko kedu ebe gbakwasara ụkwụ na-asị m na enyi ka nwanne mma ndeewo Igbo mma mmanụ ma mụ na-eji ogu na ọfọ eme nke m wechi na onwe ihe anya m fụrụ gba ọbara ịghọtara ihe mkpochi na o nwere enyi nka nwanne mma bụ nwanne nna egbughị unu ị ga-achọ ka ọ bụrụ nwanne gị and nwanne anyị mana ọ nwanne but ọ bụ the same day ka amụkọtara gị ọ bụ nwanne quite alright but ọ pụtaghị the same day and I know na blood but no be the same day they born nwanne. Enyi ga-abụ a good friend than nwanne. Mo I believe that e nwere good friend than good friend than bad brother is bad than a good friend. It's better I have a good friend than a bad brother because me I'm not good for my own dialogue. It has been a long time. It's not my fault. Yes. Don't mind me. Biko Ojofo kelekwara biko anyị ka nọkwa maka ntuli uche ịma na ndị Igbo tụrụ ilu sị na nke mbụ na echiche onye adịghị ya njọ. O nwere otu dem na-aba anyị ahịa Udechibeze nke m ọ na-emapụta na mitin ọ na-eji ike ekwu okwu ajụọ ya sị ya mpa nke gbara ntịtị itukwe n'ọnụ n'okwu ndị be anyị ya sị gị okwu ala ọ na-echiela mmụọ na-echiela mmadụ. Mgbe ụfọdụ ọkpọ ndị Igbo ya sị na o cheele ndị ọ ga-akpọ okwu chekwene ndị ga-aza ya okwu ahụ dịkwa ọkpụrụkpụ. Biko achọrọ m ka anyị rutu aka n'ihe gbasara nwanne na enyi anyị kwuru okwu ya mụ na enyi m nwoke a o si Tọki lata ka o lie nne ya oke mmadụ kwa Tọki ahụ mụ agakwala ya 2018 mgbe m si Italy zụrụ fake visa so onye ụwa daakwa na Istanbul welitekwa ụgwọ daakwa maka ọkụkọ chụma anaghị efele elu ihe ndị nna m gwara m gbara m ka m dịkwa sị m Timothy Paul Silas ndị ahụ ndị ọha anya nke m ga-ekwu nke ndị ndanda gbara m nwanne dị mkpa. Otu kpụrụ ihe m chọrọ ka i were mara na nwanne dị mkpa alọwụ na ndị Igbo kwetere ekwenye n'ọnwa nna ozu ga-asa ozu ahụ nwanne na-eduru gị ma mgbe ị dị ndụ ma mgbe nwụrụ anwụ. O nwere otu akọ Mike Ejeagha kọrọ ihe m ji na-arute onye akala owe ochie dike
ọ ga-adịrị ya ala mma mmiri ya ga-afa ya ala eze. Ọ sị na o nwere otu nwanne nna ha kpatara ego nwụọ ka m were akụkọ ahụ ka ọ ghọta ebe m na-esi abịa. Nwanne ya nna ha kpatara ego nwụọ, ha ụmụnne abụ otu nwoke abụọ. Nke ọzọ nwere oke enyi ndị onye ọjọọ ndị dị religious conscious n'okwu bekee. Ha si ya na onye nwata onye na ha megide ya were akụlụba ya na nna ha niile. Ofu ụbọchị ahụ arịawa ya, ndị enyi ya ha abụọ na-eso eri ego agbalaga. Ọ gwa naanị nwanne ya hụrụ na oyi na-ama dede ya zụta ọgwụ nye ya, dede ya ṅụọ. Dede ya bakpọọ bren dịka ịgaghị sị kemgbe mụ na ndị a na-eri ego ugbu ahụ adịghị m, ọkwa nwanne m bịara leta m. Ime ihe dede ya mere na akụkọ ahụ dịka Mike Ejeagha si kọọ, ọ nọ ndụ, ọ nọ 93 years, gaa jụọ. Mgbe ochie dịka ji gaa ya, ọ na-agba nta ya ga n'ime ọhịa ga gbagbute anụ, were ihe fuchie anụ ya, laghachi azụ ga gwa ndị enyi ya na ọ gbagbuole mmadụ. Ya ga na-enye nke mbụ, onye nke mbụ sị ya gakwuru nwanne ya, ya gala nke abụọ aka ọkwa nwee ya gakwuru nke atọ, nke atọ si go to born 5 to die. Ya na-aga kụtụrụ nwanne ya n'ime abalị sị nwanne ya bịara ọ gbagbuole mmadụ n'ime ọhịa. Nwanne ya sị omenine ya jụọ, nwanne ya jụọ onwere onye fụrụ. Deda sị mba, ya sị abịa ka be gị dom onye no mistake na ọma na onye egbu mmadụ. Nwanne ya soro ya gaa n'ime ọhịa, erute ime ọhịa ya sapa onye ogburu ya wuru ele. Aha egwu ahụ nwanne m si m bịa baa lee mmadụ ebe ọ na-achụ nta, ọ gbagbuole mmadụ ebe ọ na-achụ nta n'ime ọhịa. Mgbe ha ruru n'ime ọhịa, ihe ahụ hụrụ uwe ozu ele, ọ bụkwa n'ozu mmadụ. Otu Mike si kwuo ya, ochie dike. Ndị ahụrụ m n'anya, ndị ahụ tụrụ nna m chen n'olulu ụkwụ n'aka, ha ga-agwa m eziokwu, ya wụrụ nna m ga-atụrụ m asị. Otu nwa bekee sị m, who cannot treat you well cannot teach you well. Ihe omenala, ihe ndị ọcha mebiri ebe m wụla ebe m na ugbe kwesịrị m iji nwaanyị abụọ dịka onye omenala, maka ọwụ na nna m lụrụ abụọ m kwesịrị ịlụ ka ya. Maka ọ na-eme nwaanyị nọrọ na nsọ ya asọ ya nsọ, bekee kpọrọ ya period, onwe meaning ọ nsọ. Nwaanyị nọrọ na nsọ ya asọ ya nsọ, ma nri ma idina ya. Mgbe ndị Igbo wu ndị Igbo, mgbe Queen Elizabeth bịara ala Igbo, ọ onye eze n'ala Igbo, onye eze ndụ Igala ụtọ ụbanọ, onye nwa ka afọ sụrụ ka o kpupụrụ Queen okpu, ha emeghe kpupu ya okpu aṅụ agba Queen n'ala Igbo. Mgbe Queen Elizabeth bịara, moto onye Igbo ka eji buru ya, moto mpa Louis Ojukwu mpa. Anyị ma akụkọ, anyị makwa ntụkọwologo jere de nna anyị sa anyị na onweghị ihe ka nwanne onye ihe oji ọfọ kwenyere Igbo mma mmanụ.